Anọkwa m na nrọ ka atụghị life imprisonment. Ka nga pụta. Gịnị bụ okwu? Agbalụ na ya. Ị ga-win the case. Yapịa case bụ nke gị. Ime defend gị. Excuse. Nancy. Ganti. Ị nwere ike inyetara na business a mgbe alụ gị. Mana if you chamber. Ịnwa m chamber ma agbalụ gị. Ọ bụrụ na ebe akịta ma gọvanọ gafete ebe akịta with escort fuga ebe a. Ịmani aga Abuja. Ọ bụrụ na ebe akịta ndị otu anyị gafete wee sọrọ gị English anyị na-adịba asụ ka eme ị ga reply. Ịmani aga Abuja. Be very very careful. Nke abụrụ ewe n'iwe. Be very very careful with me. Ejikwa chamber egwu. Enough is enough. Chukwuemeka. Agwa m gị agbalụ na ya. Onye oge n'iwe oge a na-agbalụ ị ga-win the case. Don't forgive him. You have said that one. Mma save na this case. Case bụ nke gị. Ị bụ onye mmeri. Edishon na ọkụ Igbo ọkụ bụ gị. The foul is your foul. You go win am. The case is yours. You're a winner. You're a winner. Okwa 180. 1,800 naira. Also not too much. Yeah. Ngwa wata 15 ka meta a customer. Maka next time. Maka mbozo wata 15. He shock you. Ina asimu 1,005 maka obele case ya na obele case. Imo kana na mmenya governor nke ya. Settle president. Maka ana akpia lobby. Onwe ndị ya iwe ndị kwesịrị lobby say. Ọ na ka isi win the case. Enwere register no case maka na case ikita ọka bụ unregistered case. Enwere mgbalịsiri na ọbụla obere ihe nwa ka mmeji n'aka. Just 150 case bụ ebo mmeri nsogbu adịrọ. Mgba case bụ nke gị, mmeri nke gị. Is your brother be? Go forbid. Mo izachago. Kwa ni onwe nche ịgwa gị. Gịnị? O nwere nrọ n'isi gị n'abalị nwanne ya ma before ntete ọ bụ na ịpụbago. Onwe case nwe yapụ m n'oge. Kedu ihe? Okay. Anọkwa m na nrọ ka atụghị life imprisonment. Ka nga pụta. Onyiwe. Nancy kwụrụ ọtọ ebe a. Bịa n'ụlọ anyị ebe a. Onyiwe na. Bịa ụlọ anyị kekwa m kesi etu m nga. Nrọ ka nrọ, ọbọ m togi nga. Mụ na gị mana ịlọ ọnwụrụ ọbụla. Bịa n'ụlọ anyị kekwa m kesi etu m nga. Mola chewe n'iwe. Onye dị ọrụ onye alọ. Ọ na-akwụsị ebe. Nancy bịa ebe a kita. Is your brother be? Go forbid.